One no say to go, say to go, say to go. One not to go, say the way my Nkanu people, where my Nkanu people, say to go. One day, if only you are from Nkanu, that is when you understand this language very, very well. You dilute the language. If only you are from Nkanu, I don't know, KBC, what your own intonation, what is your own language, as soon one they use when it put you mehun because we don't want to wear as far put you mehe ke as so go on owegi si KBC ke as soon one je put you mehe nkunu ayo no why je as so Nkanu na emekwana gini na akọwakwa ihe dị iche iche ndị ba anyị na-edikwere nghọta nna anyị na-achọ ka ndị ọzọ ghọta wit asụsụ anyị onye ka o ji adị mkpa na onye ọbụla ga na-asụ asụsụ ha na asụsụ obodo ọbụla bụ ihe obodo ji aga n'ihu na ihe obodo jikwa na-eme gịnị na-eme ngala because n'obodo ọbụla were ife ha ji eri obodo ọbụla wegwara nụ ife ha ji arachapịọm anyị nwa n'ụwa anyị bụ ndị Nsụka ndị Nkanu amin to say ndị Nkanu anyị were asụsụ anyị ji asụ asụsụ anyị na-eji anyị baa anyị ime nwanne ị nọrọ anyị n'akụkụ ihe ga na-enezi anyị ugbo and ịbịakwa n'Enugu steeti anyị obodo niile were dia own asụsụ ha na-asụ ịga na-asụ ka ha were ịga na-ezu agụ ewere ịgakwa n'uti ewere ịgakwa na ndị Agbana ha wekwere ịgakwanụ na ndị Amịrị ha wekwere ịgakwanụ na ndị everywhere ịza ha were everybody were their own asụsụ dị iche iche ịgakwa na akpọ ọkụ gaa na Megunsi ndị steeti niile obodo ọbụla nọ na Enugu steeti were their own intonation ịbakwa n'ime Nsụka gawazie n'ime Ọba gawa n'ime Igbo Etiti gawa n'ime ha ncha niile wechere nke ha ji biri nwanne Nkanu ka anyị ji biri anyị bụ ndị Nkanu Nkanu ka anyị ji biri nwanne anyị nwaanyị a nwanne ọ kpọrọ ihe ewu na-eri alagam Davido too much gụwa n'oge sokwere watch Davido ka isoro megini chịọ ọchị because na Davido dị very very entertaining ị ga-alike ya mụnwa ga-alike Davido so ọ na-adị oke mkpa ka ime gịnị ka ị watch Davido ọ jikwa this our language we gịnị wee pass a very strong message to ndị ọ na-ịghọta ihe o kwuru that place ị ga-ama ndị ọ pasịrị the message ọ pasịkwana gị the message ọ na o metụtara gị megịnị ị gravo the message nwanne tinye ya n'ọrụ ka anyị na-awa n'oge adịrọ nwanne ị na-awọchi the video gba mbọ klik na follow button iklikwe na share button nwanne share the program ifolokwa this page Odenigbo official ka anyị na-awa n'oge adịrọ ka ewere ihe nghọtara uche ọ dịkwa gba mbọ ka ewere ihe nghọtara na this video gba mbọ ka ewere ihe nghọtara gba mbọ ka ntị dị itige ntị gị ị ga-ewerere ihe nghọtara na this video ekene mụrụ ụmụ Igbo nke onye chiri ya zerekwanụ nke anyị na aka gbasakwa ji anyị epiewowo m na baịbụl anyị na-agụ bụ mbiri m na pan ashin Chineke kwokowa ya gadi bịara ya ego chiwe ihe ọ emeghị n'ọkwasị ego nwaanyị nwa were bụ ihe ọ bịara ihe mee ya appreciate eje m ụnụ ụka nke unu ihe a na-akpọ bụ bịa ye 1000 bịa ye 1000 enweghị onye kpọrọ better life nji nke ihe na m epiewowo na ka nwoke unu nje nwere nna ego na ọgụ ego ise m doke maka